Chief Douglas Onochie Onora
Owerri na Abuja. Eze nwanne m natawa Douglas Odogwu ya onye obodo oyibo ya nwezere imegoro ụmụ. Chairman CEO Ojina Ventures Nigeria Limited, motorcycle importer. Ọbala nwa gaba n'iru na anyị kwado yi onye m nwezere imegoro ụmụ. Asimu kenele a nwanne dị namba na mma ụlọ Ọka South. Eze nwanne m natawa nwanne dị namba ya Odogo na mma ụlọ ya ezoro ezuru Igbo. Ke maka ezi ọya ịnụ Chief Amụlonye na-ego na mma ụlọ. Ọbala nwa gabara n'ime n'obodo Ifeọma. Odogo Amụlonye na-ego ya n'okwu ọnụ si na chibe. Odogo Amụlonye alụọ niile bi. Ego ka anyị ka na-eti mmadụ ka ji bịa nwanne m na mụ na-ebe bugo ma anyị wee na-ekene ezi nwanne anyị Chief onye malife ga-ese okwu n'Enugu Mgbo daalụ. Ọbala nwa natara onye malụ nyemere ya n'ịgadị n'alụ nwezere ịdịgoro mma. Mana Chief Douglas Olochie Nasim Kenekwa Oliabia Ijele dike ai Ijele ego ai Isoli ijele dike ai Isoli ijele ego ai Ijele dike ai Isoli ijele ego ai. Esa nwanyị nataba osodeme Chief Lady Mrs. Aja Patricia Onoha Ojenobidie Eze nwanyị natara na nne ya nwanwali ya eze nwanyị n'olulu. Babu gange melo kabu Chidera asina diokpala zefeze. Eze nwanne m ọdalụ Chidera n'odego eze nwede na n'ụlọ anyị. Na nna m ụlọ ọmụma m ka awa mụta Chizọba n'ọrabịa n'alụ ena mma n'ịmalụ menu omeka nne ya. Eze nwanne ya ka nna kpọnụ Ogbuefi bọọlụ bịa ọnụ ọra n'idigo mma. Nwachoke iyi na Amuleri alụsị ihe oji bịa ihe Amuleri bịa nwanne Douglas Odogwu pụtara ihe ji oji n'ama. Asị ka anyị kele nwunye nwanne ya Iyom Chukwuto Ọnụọha iji na-erenu Mabeko na-emenụ n'anyị ka na-ekwunu nwanne m ego ka anyị ji bịa Odogwu ka onye nwere omenanyị anyị ebe onye ga-abụ eze wuleke onye ga-echi eze wuleke nwanne m onye ga-abụ eze wuleke ọ bụ gị ga-echi eze wuleke nwanne m onye ga-abụ eze wuleke. Anyị ka na-abakwa ka anyị sabanụ Douglas onye ọma aka mụ ka na-akpọnụ nọọsụ m lote nne m ụlọ ahụ n'ọba nne m Odogwu. Georgina nwanyị bịa nne m Odogwu Georgina nwanyị Madam Ifeko Kabalo n'izobire nne m ụlọ nwa m nne m ụlọ m nne m ịghọrọ ịma gọgwe mma anyị
ngwalu meyo yimo jidenu n'onye mụrụ nwa ọ da-anwụ anwụ Madam Ifeko ịma na ọmụrụ nwa da-anwụ anwụ n'afọ nwa elotene ya daalụ ogbefi ka na-akpọ n'ogbefi Chinedu agụ ndụ daalụ owobi isi gagana ọnasoleze onye ukwu n'ọgụzụ ise jenu owo dada asemo kenere ezo yanu Chief Victor Meniru Ọnwa Kiss na Gadumu Kingdom Nashi Shama Victoria Nigeria Limited asemo kenekwe ezo yanu Chief Amaka Ọzọmma Kwamemma na mmụ awụlụ ọka daalụ Ọmemma dịka na-eme onye mmụ awụlụ daalụ ọka satọ kisi bịa ahụ daalụ nwezere ime gbogboro ijele dike ụlọkpanyị isonye ijele ego ụlọkpanyị ijele dike ụlọkpanyị isonye ijele ego ụlọkpanyị ego ka m ụzọ ganụ n'akụkụ nri ka na-ejenụ ka m fọbele nwa Chief Okoye Igbo ọgụ daleloni mamoji plante m ọgụ oyimo Okoye dikere ahụ metara nwabelogo na ọbala nwa ka na-akpọnụ n'ọka na banụ oyimo nwabeni elewo Shama Teamspec Technology Limited Chief Onyekwem Hillary Udano Amuleri ọkọ meni sobile Udano natara Onyekweli odogwo ya ọkọ mekis Amuleri igwe ndị Igbo na Spain ọkaka daalụ amamara ka gama n'ụwa bụ nwa dibịa keta ka o si eje onye ọma na ndị aba nwa bekee ọdọ akpụ na aba Uchenna natara Uchenna Nweke ya ọzọma daalụ Uchenna Nweke ọbala tụle na-ebu ọbala na aba na nwanne m ụka ọka na-ebolu n'anya mụkwanye Chief Anthony Ofegbuna akụ na-esi obi ike na Amuleri CEO Ofegbuna Nigeria Limited abala nwa n'ọka na aba na namụ tosi eje onye ọdịka bịa ọdịka nwanna m Dr. Bush Ezoy alụ tegbana ife nke melụ ka mmadụ a na-ekwu Chief Emmanuel Nzekwesi Orocha Kit na Amuleri ọbala nwa nata niile bi daalụ n'nsebiri Chief Innocent Odeli Nzeneche Igwedu daalụ amaghị ibe ga-emelụ n'ego ka njibe n'elu ọnwere mmadụ aka onye were ego mmadụ ga-ejiri aka ahụ eze anyị n'ọgbọbe ego anyị isonijele dike anyị isonijele ego anyị isonijele dike anyị isonijele ego anyị isonijele dike anyị isonijele ego anyị
eso anagwana manụ ndị ji ego na-abanụ na fanụ okwu nkechi ka bụ ọmụmụ ga ga-ereze amamoga ga-emelụ ezoghị metara Chief Jideofor Iwoba Ezago Ofokpa na Aguleri kanere na anyị sogede Ezaga n'inome kanere na anyị sogede nwanna nwotu ezigbo nwa be meyo nwanna nwotu anagwana manụ ndị ji ego na-eli atawa mmadụ ga-eji ka o na mkpọrọ ezoghị m n'ụlọ ya nwata na-achọ ka ya ọbụla jọ nwa na Aguleri ya ozere imegoro nwata na-achọ ka ya na Aguleri Chief Ephraim Obidike daalụ eze nwa natara ochendo daalụ n'ibitedu onye nwa dị na-echendo the government man nwanna m ga na chọnụ ogwu efi ya abaga isodogwu onye nwa niile biyo dogo na n'ibite abagai n'ifite dunu ezi nwanne mmadụ ọ ga-abalị ya ka maka ezoghị m achọ odogwu daalụ nwa abanọ onye ọma niile eli achọ ọbachọ eze niile gbere mma isorijele dike ijele ego isorijele dike isorijele ego ijele dike isorijele ego abọbide ka nna n'obodo ndị mụrụ enyi ka nje n'ụka fụ nwanne m ọ bụ onye ka m na-ekwu Pastọ Chukwuma ọnata dike mma kis na bọọlụ ezi nwanne m oge ya agụzi na chi ya bọọbụ gị si bịa ya ezere imeme onye amụma daalụ amegwana mmanụ ndụ bụ eze ya ezoghị m ezi nwanne mmadụ na bọọlụ ndụ bụ eze onye ekwere igwe V8 na bọọlụ ide bịa n'ebe ụmụ anawa mụlụ eli ka ntire mana onye ka m chọga anyị wee na-ekene ezi ọya anyị na mụlụ eli ụba na-ese okwu kis n'ọganigwe ya nwanne m ụba n'ọganigwe ka isi bịa maka nekwele m eze oyi m n'ọganigwe oyi na-atụ mba kis n'ọganigwe elelo n'isoli mmiri dị n'ala ugwu n'ọganigwe na-ebenuo maka ofu onye nu ka nna kwalụ onye mụ igwe ya ọlọkụ ọganigwe ka isi bịa onye ma ole dị oke odogwu na nneyi anyị mara ka anyị ga-emenụ n'ime Ọnịcha do ka njebe mmadụ ka ji bịa Ọnịcha do ọbụ onye ga-abụ eze Wuleke obodo ga-abụ eze Wuleke nwanne m onye ga-echi eze Wuleke nwanne m onye ga-abụ eze Wuleke ọ bụ mụ ga-abụ eze Wuleke nwanne m onye ga-echi eze Wuleke onye ka mụ na-ekwuzi maka ya Ọnịcha do ama m Okechukwu ya eze oyori n'olu m atọ nwanne mmadụ aka onye were ego ama m Okechukwu ya eze niile n'olu m Ideke ise n'ugwu onye Ọnịcha
oju na mogo kenala meza yigi enkelo ne chado ya kachukwu kiru kanina dogo weru bebe ine bajo gudia aguna yego enkele wakiruka akunna talo emekwana ma eniji dola na eli ya tole kiru godogo ya komana no ne chowa dogo mo ne tiri mo wa awa oni ro ne ti o awa oni ni no bone o awa oni ni me ti o awa amanda mo ka na bo onya na mo obia ezoyimu inu ka na ba alaji igwe alansaka na namu igwe alansaka galeba na yina ba oyemu igwe alansaka bia asimu keneli ezoya odogun wandi igwe aka mela gbe bia igwe na Spain odogun wandi igwe ni meworo mo isole jele dike ai ijele go ai isole jele dike ai ijele go ai isole jele dike ai seni jele go ai oke mire bogbodogbo ya oli ditodogu ige bogbebo abata dogu sonudu no soya chief sonudu onye nwatu alo ni na ba sene oja ole no bere ese uleke oyo negechi ese uleke